My angels as a present. Come. One day I'll tear brand new Evoke. Okay, you get them, Abi, you get them. I get them. Day. It's not. Do am I now, get them. nah. I get them. Do am now. You don't get. You will get. You will get them. Why you don't do your own now? Hey God! Wow! Oh my God! End of a life. Hey God! Teach me and now them can laugh. Mama, this people turning my studio here. She don't go out now. Don't be easy though. We are live. YouTube. Hey, you did not capture me now. My voice is second. Your voice is saying we're play. Let me play caveman. Yeah, God help. That's Can you feel the love tonight? you my song for me now. Your God. Tonight, natural. This boy, realize the village people don't say. So you program actually. Hey God. Okay, no, but mama, he has to move me. Them send it to another email. Hey, that guy is himself living in the spirit. Like spirit map, I go find a pussy map. Hey, open up for Bishop or Papa. Now people are going through shaky banza in this world. I'm telling you. Someone sent mom. I know saying I should they go send them this kind of thing. My wife is cheating on me with a rich man, claiming that I am poor. And she said if I confront the man, he will kill me. Huh. Please, what do I do? Please leave the relation, leave the marriage now. Nah, man. What can you do? God have mercy. I so send you text. That person that said you should call his girlfriend, did you do it? People are going through things. No? Is this thing connected? They say there's no network. There's no network, true. Wait, no, check the phone. This Redmi can pick networks. You remember you said the network is not going on your face on mine. So yeah, when I send them that my specifics. Is there anything on the face of the phone? I've seen. no, as in the network. What's the network? Like there is no network connection. There's nothing. Network. One I be at Basha. Go 4 o'clock. I think I've done enough shots. I have to. I'll do them tomorrow. I'm tired. I'm mentally drained right now. I am hungry one. I am mentally drained. You need me now, Julian. Mentally drained right now. Well, this guy turned my tab upside down. Like, hey God,
this evening I was like saying, oh, make I just cook my end invitation. There's no point begging, sir. There's no point begging. Because what the hell? Achetogo mazụ na Volt 104.3 FM na-ajụ gị kedu ka ime n'ụbọchị nke taa ọzọkwa taa in case ọ bụ na ị nụrụ mgbe ndụ in case ọ bụ na ọkịta ka ị just na dive in na our channel ọkịta anụ a ka ị just nọ na ịbaga abata n'ụlọ ọgbanye redio gị ọbụkwa nne nọ with us ezigbo nke onye ọbụla mana ọ bụ na ị nụrụ mgbe njụla ese nna ajụkwata ọzọ ka ime n'ụbọchị nke taa adị m sure na ife niile na-aga ka o kwesịrị ife niile na ọfụma asị gị daalụ nnọọ erutegokwa m osi ọzọ erigo anyị ga-etukwa na akpa nkata ka ụmụ nwanne ya bụ akụkọ ife njimaka ya wee bịa n'ụbọchị nke taa ha o fukwara ivu takpochie ike because I cannot believe well ka ya na-ekwu ebe ọ bụ na nwaanyị na-ewejekwuzi dowry nwaanyị ndị si na ọmụnwa bụ ife mmadụ ama nnụ mbachere nwaanyị nụọ dị sikita that my body na ọ chọghị imetọ body ya na ọ chọrọ ka o buo ibu ọ chọrọ inwe stretch mark ọ chọrọ inwe ife ọbụla a na-enwe na amụ ọnwa nke ahụ bụ na ọnyanwa onye ọ bụ okwu mba na ebe nwaanyị wejewego dowry na nwaanyị ga-edecide who's nwoke whether na ya amụnwa ma ọ nọ na-amụnwa. But then, like I said, ịma na be anyị kịta anụ a ife imezi na be anyị taa bụzi ife ihe ọbụla so eme with our tradition anyị na-akpọdozi ife isi naanị. So today anọ m na-anụ that na somewhere in Enugu a na o nwere nwaanyị n'ụdị ihe na-eso okwu bụ gịnị na o ji eme family planning. O ji eje eme family planning without the husband consent. Di amaro ihe na agwa now 4 years marriage nwoke a na-atry che na onya with the problem ọmaro na nwunye ya until osize ka eje hospital mana ọ ife nke nwaanyị mekwa nlikiro mgbe asị ka eje hospital jero je emewe mumu imago je ije dị stupid enough ka m kwuo ya otu ahụ ije sike ngwa ka eje hospital because di kwuo the thing drag ya drag katago osi ka eje osi ya na afọ arụ ya taa echi na osi na ọ na-eje afọ na ojere afọ n'oge nwanne echi osi hey na enyi ya nwaanyị na imago and I applaud patient men. And a lot of men, they very patient. Nwoke dị patient in fact I can do man I were more patient men than I even thought because I'm not from nwoke that did that patient. My daddy nwaanyị nwere patience cha ihe just no more when ndị nwe mana ọ bụrụ ha nchi ife nwere patience na ụwa eruo 70%. The remaining 30 or 25 be the patient. Nwoke na-edikwa na-asị oke ịmago a na-asị oke a na-atry kwa until one day the man wee say no notice go that na asị ka eje hospital ọ na-agbagharị asị ka eje hospital ọ na-agba ya gwozie ya nke bụ eziokwu kedu ife na-eme kedu ihe mere ojiro chọọ ka eje hospital ọ na nido na ụjọ ka ọ gịnị because anyị ha jenụ nka nke nwaanyị si wee dị happy jee lab mgbe eteki ma genotype ma ka ihe bụ the problem ka ihe bụ the matter ịnụ na hospital a na ị na-avoid ya ọsụkwu ya na onwe kwa nka mbọsị ha ji outing the man wee sị ya na ha ya eje ya bụ hospital fe ejere outing nke nwaanyị akwadochego nnọọ kwado ọfụma nnọọ si na biya pụta ịmago agility dị ya n'arụ nke abụrụ na onwe ebe ọchị ije nke abụrụ na onwe ya na-achọta ha plan go na gịnị me na fa gị nwee dinner that evening idea so nyere ya wee sị ya before ha eje the dinner ka ejezie hospital na fa nwee time today hey nke nwaanyị nọ na-akọlụ m ihe ya bụ ihe na-asị wow na di gị plan kwa alụgo but it's not plan olu nwoke mmadụ ọ na plan for you maro n'okwu otu aka ha si wee gafeta n'ụzọ si anya kwụsịgodo moto ọ sị ya maka gịnị
ọsọ ya kwụsị moto kwụsị ọsọ na onwe ya ọchị egwu ọkọwala ya si adat na ọ chọghị ịmụ nwa ọsọ maka gịnị na arụ ya ji wee mee nke nwa na nke ọzọ ejirọkwa wee mee di esi ya na o nwere anything to do with at least kedu ihe mere o jiri etotagodi ọsị ya na ihe ọ na-achị ya bụ na ha nwa amụbeghị nwa bụ an intentional act na o mee family planning nwoke wee kụja ọ sị m na mfe ụdị shọk dị n'iru di ya ya shọk a dị ka so no ekwensu ka mụ na ya bi n'ụlọ since na anya dị echagharịa akwụba that point where nwoke na-achọ ịmụ nwa since na-try in fact ekpeghị ekpere mee fasting ihe ama na ihe na-eme gị nọ n'ụlọ. That was how the man felt. O feel that na nwunye ya bụ the devil ascended to actually torment him. So right now the man na-asị ya na ọ ya ana ọ bụrụ maka na o mee family planning for the fact na o ji eme ya for years. O wee bụ na ime something after 6 months ma ịmago of the marriage you gwa your husband ma ị hapụ your linger for 4 years na ọ ya ana. Now advice ọ sịkwa ka ọ sọ ka anyị advice ya ya o na ọnya just nnọọ nawa ka onye ekwe na. Because the truth is that no yogokwa there and if I'm the video since last month but that it's getting hand. Adie na agbazi ya nkịtị n'ụlọ. Ọ dị emetụ ya ka ọ dị ete ya in fact na ọ dị elizi nne. But no feeling no nọrọ no ife oge over the time he will forget and forgive her. Or at least forgive her because if I'm to forgive her onye aga na-enye gị ọnụ. But if I'm gonna ọ ga-adị nnọọ ka when you are dining with the devil you're gonna dining with long spoon. So ajụjụ ọ na-ajụ anyị today bụ kedu ife ọ ga-eme ọnya go on n'ọlụbe dị man ka ọnya na-awagodu be nna ya sizi ebe nna ya yọọ biko. So ka anyị mara ife anyị ga-agwa nwata nwaanyị a. Ojo phone office phone. Okay. One na 0706048583. My bomb na 0915-570-8347. 0706048583. My bomb na 0915-570-847. Hello. Good evening. Ke ime ndị mma. Daalụ. Anwụ nnọọ. Your charger is outside. My God. No, your card is outside. This one is just code. The other one is mine.
That was the so many nego to everything nego to Burial, yeah. Now, wow. But I want at this point, you tell not the right one, you know, na that situation. Happy one week chọrọ enu ya. Ọ bụgodị na ị nọ n'otu ọ n'ịbụ nwa mmiri, ị na ha agwa di gị si ya nekwa. Or you avoid the whole situation. Na ihe anyị keta anyị nọ na maka asị mụọ nwa asịrị amụọ nwa not my fault na ihe mere na anọ m n'otu ọ na nke a mere nke ọzọ then the man n'onwe ya ka ọ dịrị ịmazi what to do how to fight the decision to eat na ọ bụrụ ya isi azụ the man ga mepụta planning nke ebumnobi o ji nye family plan na ha because enweghị ihe ọzọ mproketa abụghị na ọ ga-enye mkpatara o ji mee ihe bụrụ ihe a m wepụtara ka m ga-ewegoro ntị ka mama enwere ihe ọzọ onye ọzọ ga-ekwu about this matter. But I don't know where I have to answer us. Dalo. All right, 0706048553. Hello. Take email. Hey, well, can't forget that this one. Oh, Jedi, it's in Holy Ghost. Na Holy Ghost can ya dalo so. Welcome to the family. Thank you. Dalo. Auntie, you know kwesịrị ka ajụ ajụjụ maka ya. Ya nwebụ nke nwaanyị mere family planning. One offense. Nke bụ ya bụ na ime family planning mgbe dị na adịghị n'oge a sị na ihe eji anụ nwaanyị maka nwa ndị na ya ha Morocco nwa mmadụ ka gụkwara ya n'egwu na ihe eji anụ nwaanyị bụ maka nwa ọsọ maka nwa maka eji anụ nwaanyị ka ego dị otu ahụ fes maka na onye nụrụ nwaanyị na-amụtara nwa ama ndụkanye adị ha n'obodo nke ahụ bụ nke izizi nwaanyị na-ama nwa n'ụdị ndụkanye a na-ene n'obodo ị gaghị nụ anụ je mere family planning na azụ di gị ị na-eme family planning n'ụdị na ịchọrọ ịmụ nwa ije taa iwu mmadụ nke ahụ bụ na ofufe omenkwere ihe na-ebe ahụ bụ na nwaanyị anụ a na-achọ ka enye advice ọ ga-anagodo n'ụlọ dị ụlọ mpa ya fes ọ na n'ụlọ mpa ya mma ya ga-ebugodo ụzọ nye ya advice maka mma ya mere ihe o mere wee mụta ya ọ na-agụ isi jụọ nwoke a na-afụ ya anya dị mmụọ tempa ka na-agbago mana o nwere ọ pụgodo fes nwoke enwetagodo onwe kugoziri ezigbo ume fes o nwezi sidawa ọ bụ na onye laikere nke nwaanyị ọfụma ọ kọnsidawa ala ọbụrụ bifo ha nụọ mana ihe m ụfọdụ mgbe achị ịnụ akwụkwọ ga-emere na mgbe ahụ gị na di gị bụ ofu ihe ọ bụla chọrọ ime ọ dị torie wite ofu obi amara otu esi eme ya ọ bụ na dị mmadụ ga-asọpọtụ gị ọsị oge mgbe dị otu a mgbe otu a ọgwụgwụ
na-eme na ka demand ọka onye nwere gị anya na nke nwere ike na ọbụna ndị family demand na-agbanye demand ọpụta ya ka ihe mmekwe ọnụ amụbe nọrọ bụrụ na adịrọ ọ na-adịrọ nwaanyị ka ihe ji isikwe nweta a nwere n'anya ọbụna nke nwa bụ sọ nwoke a mụrụ ha so a ga na-ekwe ya ka ya nwa amụtakwa ndị ọzọ ga-anọchikwa mgbọrọ ha na-enupu ihe anụ nwa na-emutukwa n'obi ọfụma a sị na onye bụrụ were ọgụ bekee ebebu oke ya dada ma nwa atọ n'ime ihe edo aṅa akpọkwa ndị ha na di ha eche orie nwere ofe obi mee ọ bụrụ na na-adị eme ndị planin mana nke o mere ọ da ndụ ọ dị ma acha onye nwere ikwuru a. Yes, in as much as na na-anụ nwaanyị fee ụmụ nwa, another reason for marriage is companionship. I'm going to idea na na-anụ just ịnụ nwaanyị bụ just nnọọ ka ịma nwa nwa. Afụnube m, I don't know ebe si enweta that idea from companionship because nwa ahụ na ha asị ka amụchakwa ya mgbe ọ ghere ọnụ ụlọ ka onye gị na ya ga-anọ. Ọrụ nwe ụlọ gị mere mmadụ nwụọ na nwunye nụrụ onwe ha onye ha nwụọ onye nke ọzọ eje mee gịnị chọrọ di. Companionship ma ọ chọrọ nwaanyị companionship you can't do this life alone. Companionship because ụmụaka ha ama mma gị na-arụ forever. Time ga-erukwa ha nidere ebe. Hello. Good evening. Ka ime? Ndị oyi ka afa gị si akpọ m? Maazị Ejiofor nnọọ. Ị mara topic anyị mere ya today na family law. Two girls were listening to this program. And the program bụ na mgbe ụmụ nwaanyị na-achọ na ha ga-amụ nwa n'ụwa. Akwụkwọ mkpịsara ya dara ọsọ maka nwe nwaanyị ọ bụla nọ n'ụwa. Masị ya mara nwa. As long as not like ịlụ di. But now, if you go to this program again, I was shocked. Mana onye na-eme ụdị omume a nwa mere bụ somebody bụ ọgbanje. Onye na-asị na nwaanyị na-anụ di azụ abụọ. Ọ ga-ọzọ dị n'ụwa. Anụmanụ husband o nwere ike ga-abụ ihe n'ọdịa. Ụmụ ya amụta na be di gị n'ụwa. Onye na-abụ ihe nwa asị mba ịmata nwa chacha ịmara ịnwa. It happens to my step-sister. All otu ime ọpọsị ọchọkwa ya ọchọkwa ọkpa njekọ. Ejebe iche ya mebe ihe dị na ya. Eme ihe mere mesie na ọ ga-amụ nwa. Otu ime mụ nwa ahụ nwụọ. Mmadụ. Ọtọmi. Mụna nke ụka gbọbịa. Ete enyi ụka tụrụ ihe ha nọ na ya. You like it or you like it, yeah? So what this everyone did was very, very bad. Or what you are. And you also can watch the Mangu Kabana showing my Patapania. It is not a mama, okay. It's an American harbor. But the woman of the one on wine, no problem control. And I'm wine, Makanwa, you need to make a what of you can understand what I have. Yes, I have to go to the division without your work over. You know, some of why you understand why my real meaning. So, you want other judges to have again. We don't believe in the government of more. That's not okay for our get to them. Don't get no why. I don't know why. I don't want to have a clean day. Yes, of course. We always supposed to be here. So, she better get out of the marriage. Can you go with it? No. Why? I have been with you. Dalo. Yeah, because it takes two to agree, and unfortunately, only encouragers with dear trying so that they can agree. Because so they found simple. What the man? What if it didn't here? What the man? Carry us back and forth. I hate to turn back and forth na marriage, eh?
ihe ọbụla ị chọrọ eme mee ya mgbe ị dị single mana ị chọkwala ịba na marriage ị demand ịdị already ikpose some things or if you some secret ka ihe na-eji agha akọ n'isi nwoke mmadụ n'ihe ọ marụ ma isi nwaanyị mmadụ n'ihe ọ marụ ọ dị mma ka ị wee sị na this man bụ a family man amụ mgbasalụ story of a friend ọ chọrọ ịga obodo oyibo dị gị ọ chọrọ ije obodo oyibo esi na oji ọ ya gbalị ka alata n'ọkpụkọ na ịpụọ na m na-eme gịnị mma anụkwa nwaanyị ọzọ ọ gbara ya anya ha n'ọpụla n'ọgọ nwaanyị nwunye ya nọrọ kafancha nya nwa nọrọ Abuja ọ bụrụ ọkụ o si plan on his life otu o make get money can take care of the wife na Nigeria naanị ya nọkọlọ ọ na-achọ igo obodo oyibo ha ji aga obodo anya nwa bụ nke nwoke adịghị already igo obodo oyibo obodo anyị ọ gaghị agụ ebidozi anybody ma ọsa. Hello. Good evening. Nna ebe ị na-akpọ m n'ụbọchị nke taa Ana m ụgwọ ajị. Nnọọ. Gaa n'ihu. Daalụ. The woman made a very big mistake. Now the boys now akpa agbara ahụ n'ubi. Ọ bụ na elu ji na the chọrọ ịmụ nwa na-ekwe before mmadụ bụ mmadụ mmadụ iri ga-abịa ọ ga-enweta onye ga-ala gote ahụ chọrọ ya mana onye ga na onye ji wezede masị ya ala mana ọ ga-anọkwabe m ụlọ nwa ya ọzọ eziokwu ka na-akwakwa gị manchu ya na bọdị gotela m bikọ ga-alụ nwaanyị ọzọ ozugbo ozugbo gwa m nwaanyị etinye di na nwunye na-emekozi ka ama nwa anya ma na-emedi ya mana manchu ya lawa bụsọ ọ like relax ọlawazi so you have the thing the woman motor ya ọ makwa ihe ọ ga-eme to appease the man ya mee ya by all means ọ bụrụ ọ ga na-ebe the man jọwa ya nọrọ ma ọjọọ chọọ ịla be ha ga-akpọta ndị be ha nyewe ihe ọkwa biko ma ọ dịgoro dị ịmụ nwa ọ chụgharịgo ma ọ gwa na ọ ga na-eme ihe ọ chọbeghị ịmụ nwa nyewe ihe ọkwa biko nwere isi ọkama ọlọjachi onye na ya ga-ebi ụta atị ịmụ nwa na tinye eke Venus na ọ bụ na ọ masịkwa nke nwaanyị kama na ihe ọ ga-eme nke nwaanyị ga-evu akpị ya gị na because sometimes action speaks louder than words. Ị na-eri so nwaanyị ya naba ụmụ ihe nwoke ga-egide anyị mmadụ na ya sị gị you've obviously welcome. Ịchọkwa ihe conversation with him fine. Ịchọkwa na-eme gị na ịma na onye a na-asị gị read the handwriting on the wall. Hello. Ka ime? Adama, good evening. Good evening. Ka afọ gị na ebe isi akpọ m? Na-akpọ from Independent Layout. Eze m na onye a izi na-akpọ m? Mba. Okay. Easy. Okay, no. Na-achọ ịkpọ gị ahụ na line. Chai. Na-apụ na line. At least this is my first time nwa na-akpọ gị. Okay. Daalụ so, daalụ. Onye nke ikpeazụ akwụrụ okwu in fact mgbe everybody na-enye contribution nke ikpeazụ akwụrụ okwu at least ọ lụtụkwara aka ọ lụtara aka n'ihe ọ karịa ebe ọ bụ nọ ngedo ihe ị ga-eme mana nchọzi add to it like ọ bụ na m ji ego like I have enough money mụ na ada that woman I'm being n'ofu ihe m ga-eme bụ m ga-alụtarị ụlọ ebe m ga na-evisit ya because mụnwa na nwaanyị ọzọ mana anyị na because ụdịrị ndị a ha dị possess because onye ji eme family plan na ọ chọrọ ịmụ nwa ịma the next plan ya ịma ihe because some of these people nwee ihe ha na-ebu n'obu ụfọdụ ga-abụ
ụfọdụ na-abụ well person ọ bụ na ọ laikụrụ nwoke ahụ ọ bụ na ọkụ nwoke ahụ o bukọrọ ego ya niile fiam chọrọ onye dị mma. Yes, some ụmụ nwaanyị na-eme ya ogo nke mere ya the or the girl, the guy notia so I like the guy only one boy I like it. One boy in a village I like it. Or know the guy for like 5 days. Or what I'm more the guy and one. Nti abu no me ho ni picture no ya ke ma abortion. Na so the guy. Hey. Then until guy you to the key of the oge shugbu the guy ka afọ ịchọpụta n'ọnya ọgbụ ya and ka o buru property ya and by then ọ nakọta na jiri idea nakọcha ma access the guy yọrọ the guy ya the ọya nwoke ya na ka a travel abroad. So what I'm saying in essence is that some of these girls in a mission and ha nwere ike ọ bụrụ na the guy ji ego ọ like ya ọ na-achọ ka o gbuo ya ọ nalụ possession. 2 ụfọdụ na-adị possess o nwere ike based on other contribution ndị ọzọ nye ha nwere ike the condition ndị kenda ya ọbụkwa brọta ọ na-asọkwa ya bụrụ like ya like na ụdị agwa ọ na-akpata na aka because sometimes some people ma ihe ha ji edebe ụmụ nwaanyị ịghọta o nwere ike ya nwa bụrụ good luck to na mgbe ị nụtara ya na ọ bụrụ gị good luck mana ihe a bụ condition ọ na-eme gị truly ime ike ma achọfụ ya mana ihe mere bụ na ọ ga-eje nwee his own kingdom ọ ga-eje nwee his own house then nwega her own house then the new wife m na-anụta enwe her own house otu ahụ ka m ga-esi wee mee ya so anytime m chọrọ ivisit ya mvisit ya mmanụ mbịa visit ya then anytime m nọkwa wit nke ga-amụrụ m nwa so otu ahụ ka m ga-esi wee mee ya and otu ahụ ka ọ ga-adịkwa ọ bụla anatakwa village enwere ike rụpụtakwa another like 2 rooms or 3 rooms nke anọ nke ya bụ nke a so otu ahụ nrụ ọrụ ahụ ya nke iche so otu ahụ ka m ga-esi wee mee ọ bụrụ na like then ọ bụrụ na ma like ya no this thing nwanne ọ ga-akwakwalụ ngwongwo ya na ọ ga-akwa ngwongwo ya na nsị aha ya anụjuru ebe imego nke gị na mụnwa ga-emezi nke m so ọ kwazalụ ngwongwo ya wee na so ụta ka ọ ha n'ọnụ daalụ nwaanyị ọma daalụ sọ ụmụ nwaanyị sikwala ike ọ na-awụ na-anụ akụkọ ụfọdụ ebe na-awụ ndake mgbe ọ na-akwado ya bụ bọtụ enyewaghaghị ya aka azị blenda ka eji akwado enwegokwa blenda na-akwa bọtụ o nwere mbọsị online asị blenda ọ na-akwa bọtụ just na the bottle abụrụ ofu ụmụ nwaanyị chọrọ ịkwọ bọtụ nye mmadụ na ọjọs ka agwụkwa gị na ọ na-akwọ ma ede ma ji ma ntamimo ịghọta bọtụ nke ịkwọzi bọtụ nye mmadụ amakwa ya bụ uche efute ya bụ sens from kedu na nnọkọta mmadụ echefute n'ọdụ onwe ike ịdị ibi ya bọtụ hello mgbede ọma mgbede ọma ka ime adị mma nọ ọkọ nke anyị na-akọ na mgbede a na-awụ akpata oyi ike gwụkwalụ kedu ka mmadụ ga-esi wee lụọ dị ihe ikwu olide ahụ ka ịmụta nwa mgbe lụọ dị na-ede na ebu fim a na-ekiri ọ bụdụkwa ndị ọ bụrụ mgbe nwoke a dị na-esonye ya lawa ebe ọ chọghị mụrụ ihe o ji lọta akwụkwọ mụtara ya nwa ga-esi ya wee nwa ala be nna ya onye ọnyezi nwa chọọ nwaanyị ọ ga-alụ ga-amụtara ya nwa ọ ya bụ ihe nchọ ịtụ ya bụ ahụ nweghị uru ọ bara na ọ na-adị ya ga-eme ya dịtọpụrụ nke nkwado niile ọ kwadoro ka ọ laa ya n'ili ebe ahụ ikpeazụ nwa agụma ya na ndị ndị onye chọrọ ebe nwa dị ngwanụ ka ọ dị
Daalụ sọ. O daalụ. Daalụ. Eziokwu, in as much as na ma ịmụ nwa dị very important because of old age. Ịmụ nwa onye ọbụla nwere reasons eji aba na marriage. Companionship inwe ụmụaka because ọ bụzi mgbe di gị ya anọpụzi sef unu na-abụ n'ọlụ ọ bụrụ gịnị grandchildren unu ga na-eme unu na hello Ada family love mgbede ọma. ebe anụ a bụ Volt FM. Oh, vote. Daalụ nne mgbede ọma. Mgbede ọma ka ime Ọ dị mma. ka afa gị na ebe isi akpọ m. Ọmụ a bụ Ụtọm Emmanuel. Anọ m n'afọ Igbo Local Government Ebonyi Steeti n'Egwu. Ụtọm Emmanuel Yes. from Afikpo. Nke akwụkwọ nke visitor station. Of course. Daalụ. Daalụ si line. Yes. Ihe a na-akọ maka nwaanyị a mere family planning. Ọ dịcharakwa mma. Nke mbụ bụ na onye mụtụgoro nwa nke izizi mere ha na-atinye that family planning like otu si mee my wife. Some of them na-enwe problem na-emu nwa. Nke nwunye m mere ya ọ na-aba blood, ọ na-akata mmiri na-aba ya n'ahụ. And since o tinyechara that wepụ ya n'ozi ka nwunye si mee conceive again. Ụfọdụkwa onye na-amụbeghị first one ọ ga-tinye family love, family planning. ọ dịchara mma. And that my brother enwerozi trust n'ebe ọ nọ. O mego nwoke ahụ o mee ọtụtụ ekpere ebe dị iche iche chee na nwunye ya na ya nwa nwee nsogbu mana nweghị ebe ya n'ahụ. So ọ na-ahụsi nwaanyị ahụ na ebe nna ya ọ dị mental. Ọ dịkwa mma na nwaanyị ahụ ga-ala because ọ bụrụ na ha abụọ alụọ enwere ike that man will not love her 100% again. And o nwekwara ike o nwee problem n'ịmụ nwa ma ọ bụrụ na nwaanyị ahụ ekwetego na ọ ka ga-amụ nwa ọzọ. So ihe ahụ mere adịchaghị mma. All right. Daalụ sọ. Thank you. Daalụ. Okay, so na-ekwu trust and it's true because ọ na-awụ nnọkọta nsị trust ọ dị possible na mmadụ nwere ike inwetanwu trust back like this situation a ọ dị possible na enwere ike inwetanwu trust back in a marriage or relationship in a situation whereby di na nwunye ma nwoke na nwaanyị mere ife family na the relationship or the marriage they lose trust a ga-enwetanwu the trust back na work towards it because all the very important ka mmadụ marụ because initially if he had the sense of betrayal ebe a ka gịnị mee ka trust ga-ejedebe mana trust ahụ o gbibie a na-ekechinwu ya o mechara dịkwa whole again. Hello. Good evening. Good evening. Ka ime n'ụbọchị nke taa. Ọ dị mma isi mainland na-akpọ eze nwata. Eze nwata biko mmiri a na-ezo na mainland. Wee si ọba wọ na awa na. I hope na ọ dị ezokwa na bebe. Ọba wọ na awa na awọ siri otu ọ ka nọkwa on. Nnọọ eze nwata gaa n'iru. So akụkọ ị na-akọ ihe a enwekwana ihe a na-akọ na ya na o nwere onye nke kwuru ihe nwaanyị ya bụ n'obi. Ọ na-achị anyị bịa akpanyewere ya arụ. Ọ chọrọ ịla nwoke ahụ na-ekwara ngwongwo ya jebe ebe ọ chọrọ ije. And gị nwere onwe ghọta na ihe eji anụ nwaanyị maka nwa ịmụta nwa ịmụ nwaanyị esi ewu nwa nwekwenye kọmpanion bụ ugo na ụmụ hapụtagodo grandchildren go like mụnwa na ọmụ na mụ na grandchildren over how many years now so grandchildren onye nke a finish ọgawa onye nke a finish ọgawa ana kọmpanion mụ na nwunye m so na o nweghị ihe ọzọ awụghị onye nke izizi ya onye nwe onye kpere arụ mesi ọ ga-awụ ka o kwukọrọ ihe nwoke kekwana dema nwere ego gị gaghị amụ nwa nụwa di o nwere isi so ya jee mara ihe o mere onwe ya nwoke jee zọba isi onwe ya maka onye ahụ agwago egzali plan ya
ọ mara na ọ ga-anọ ndụ ya sendị anya ya nawa be ha ya pụọ be ya. Full stop. Thank you. Daalụ eze nwata. Daalụ sọ. Okay. Eze nwata si kedu ihe bụ ibe a na-akpaka n'ime nke iwe niile abụ akụkọ n'Igbo land ka nwaanyị ekweghị ịmụ nwa. Hey! Ewe things change bego kwa ọfụ mma. Na-enwe idea na things change bego. Hey! Mgbe ochie adị aka ụdị aka. Kọgodo ụdị aka ha fee mụrụ nwa ka abịa na kọl gị farmland gị ife niile. In fact, ya na ebe ahụ anụta gị na di gị ya nọ na-eli mmanụ from Calabash plate. Akpọtara ya nwaanyị ọzọ. And the man say anything. Because ịnwụ nwa. Mgbe ahụ bụ na the only reason why iji nụọ dị bụ ịmụ nwa. The only reason adịghị ekwuri okwu companionship because ụmụaka ya keep no ha busy now. Onye ha nye mgbe ahụ before if onye jelu na mba je nụọ nwaanyị ma nụọ dị ọ na-afịa raw neighboring villages near the next village so that nwa nwee ike iji nwa ụkwụ bịa fọmpịa o jiri ụkwụ cross mmiri asa na ihe asaa ka ọ gịrị wee bịa. Ọ bụrụ mgbe ochie adịghị aka ụdị aka anọkọta nnọọ isi na gị na di gị na ịnụ di na ịma mmụ nwa here. Enweghị the worst as a woman. Even kita in our own days, kwesịrị ịnụ di. And ihe na-ewute mbụ na ịnụzi ya dị ihe na-achị ụdịdị ema ngwe. How? Onye mere some people say ebe nwe nwoke maka na ọ like gị ọ hapụ gị mana ọ dịzi ya wicked. Ifu na mmadụ na-eme mmadụ abụrụ ihe ọ kwesịghị ịbụ. So the very important ị na-anụ di biko gwa di gị nekwe especially ọ bụ na onye nke a mepere ọnụ sị gị na ọ wee family man na ihe o ji anụrụ di ụfọ gị na ya nọ nso ma ịmụ nwa ma mepee ọnụ iji eri ji na ede mgbe ahụ ọ ka dịrị gị izia mepee ọnụ gwa ya si ya nna m nekwa o na enwekwa reasons why ma ya eji mụ nwa nekwa nta n'imo ka hapụ ị na-eme baka oke kịta achụwago nke nwaanyị na bedi kịta ka ọ mazina hey na ịhafụkwa bedi ị mara na ịhafụ bedi gị adọrọ m iwee jisi vuo ike wee mee gịnị wee hafee ịmụ nwa kechi onwe gị si na ịchọghị ịmụ nwa nke ahụ adọrọ bad mana ịhafụ bedi gị dị bad. Okay o anyway ka anyị kpọchara obere egwu na cheta azụ ka bidokwa ebe anyị kwụsị. Cheta na ị nọ na Volt 104.3 FM afa mba ntị Chinazọ ị na-ege Odenigbo na-abịara gị Monday to Friday na ọkụkwa na alụ fọm na ga-anọrọ ebe anyị kpaa nkata ka ụmụ nwanne gbachapụ ya n'ọsọ ma ife anyị kwesịrị ime as ndị mmadụ ọzọ mmegolasị ndị dị ndụ tụkọ isi ọnụ kpaa uche anyị maka na uche onye adị njọ anyị kwuo ife ilo maka na mụ ọba ntị Chinazọ niile ọ na-amụtakwa so ụmụ nwaanyị na-agbọtụ n'ọnụ na-ebịa bịa nwaanyị a na-amakwa onye bịa hụka ọ pụra soro jebe kụwasịa TV nwa nwa tọmblashi She's a very I can't believe you slept with a prostitute! Well, what do you expect? We haven't done anything for months. I mean, you never told me you were willing to pay. Wait, what? And that's why they say relationships are all about communication. ụfọdụ ndị ejenti a allegedly onwekwa ejenti nkwulu aba mana ụfọdụ ndị ejenti a na ọka ike aba a na-akụlaidizi wute ndị a
woman didn't do Magia. After we know who can look to know, we're going to tell no, I'm a good capacity. I just started out of the time even on. It's not going to be a jet. I knew really, you might go out and I call her. I don't know what I'm money. But I think no, do no back here. As soon as all over side, see a lady. It's not no more street man. I can get an alcohol. No, you go start here. Now you can call see I get no money. You got to that one who could link out one. The log after 1 month or 2 months, if I can hear. But what woman didn't live with my open the Kulava. And then my old Willie was on the out even page and I was in there. So now, so anything you want to back, I want to go on who do. I swear to God. I just don't know I can't cover. But I'm not about to go on who get him all who do. My heart away. Imaramaye, Owage Waku, Imar, and Owage Waku, Imaramaye, whether you find or not find, Eka Wugamaka, Mpora Wugamaka. Kaluma na mu na duro mu na na we mi wa ni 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 kaluma na mu na duro mu Akaluma na mu na duro mu da na were ni wa ni na-egbu m egbu. Akaluma na mu na duro mu na duro mu na duro mu. Akaluma na were ni wa ni na-egbu m egbu. There are some more. I can relate. Yeah, what I wrote to against them and be for somebody who by the elbow who sang and by my life. I'm learning all the lessons and I'm went to promises. I'm not going to my daughter someday because it's stressing. And when my idea is what $1 billion. Yes, I'm up and I'm moving to Yaba. I'm not sure we're on the time. So, I got to move on. I'm not going to hold it. Akaluma na mu na duro mu da na were ni wa ni ga-egbu m egbu. Akaluma na mu na duro mu na duro mu. Akaluma na mu na mu.
Racketeering. Anachetụrụ m azụ n'ofu m na-asị gị daalụ ka isi wee nọnyelụ ma wee kpọọ ya bụ egwu maka na ọ kakwalụ mmadụ mma na ọ nọrọ onwe ya o asịkwa m kwuo kama ị ga-anọ n'ụdị situation a ime gịnị ịnọdụ ụlọ onwe gị mana ịnọkwa n'onwe gị anyị ekwekwanụ ọ na-ekwekwanụ a na-ekwekwanụ ọ dịghị eziokwu ọ bụrụ na ọ na-ekwe lot of people karịa ịnọrọ onwe fa mgbe oyi tụọla n'abalị loneliness eme gị ịwa ma e nwere ike ịbata like this na-azọ ọbụkwa ndị na mmadụ bi n'ọkọ mmadụ gị n'ịnabata ị na-eli nne na-ezuru onwe gị ike because the truth is that two heads are better than one ọ bụkwa two empty heads so ọ dị better than one because ị na-eche ka ị na-ike ihe ị ga-eri mmadụ anọgo somewhere chepụtara gị ya share yourself n'ụlọ ịbatazi relax ya enjoy ya onwe gị because if not ka ife merụ mmadụ na mmadụ ga-eji na-eme ka ihe m nsi onye oke nekwa ife na-eme m nekwe ka o si adị so that onye amara ife ọ na-etinye onwe ya inside in fact ọ bụ na onye love gị gịnị ya bụrụ partner in family ya na-asịkwa di ya ịmụ nwa eji ịmụ eje adoption ma ọ ga-eme ife a ga-eme erika inweta nwa mana gị hụ izochiteziri ya nwoke the only man i kwesịrị trust ọ ka mma otu ahụ ka ị ga-esi je mee family planning without the consent and the permission of your husband on gị nwe onwe gị. 07064858853. Hello, Auntie Chinazọ. Good evening. Ke ime? My sister. Ha fa gị na ebe isi akpọ m. Ewo, sorry o. Ijeọma nnọọ. Nnọọ, gaa n'ihu. Ọ dị ewu. O kwesịkwara ịkpọta ụtarị dịka ya chafụ ya ma ọjọọ na ya n'isi. Ihe abụọkwa ezigbo ihe, ihe abụkwa ndị otu ihe ji ya. Ndị otu ihe na-enye ya nsogbu. O bidokwara ịrụ ndị otu ya na-anụzi ọzọ nụrụzi ọzọ. Ọsọ ndị amachago nwa na-agbacha uwe maachị ma ọ dụzara ọkọdụ ha nụrụzi ama ngwa dị ezigbo dị eziokwu ha na-aghaghị dị ihe niile. Ma ọ bụ na ọkpọwa ya n'ọnụ chọwa ụzọ ọ ga-eji ekwu ya na ọkọzisi ya bụ ọzọ ebumnobi ya. Okwubeta ebumnobi ya mere family planning maka gị n'ọkwa ebe ndị na-anọghị na-eji na amụ nwa bụga na-eji ihe na-eme family planning. Biko ọ bụ nwa bụ ji na-arụ ya etu osimiri ya na bekee na ibe gbara eteje egbuchi ebe a ndị be ha arụ ya ọrụ ma ọjọọ arụchakwa ya ọrụ ma ọjọọ ometo onwe ya ka ga-eji wutu nne ya ka mụ na ya na-agba ka ga-eji tupu ọ mata ibe na-eji Daalụ sọ. Daalụ uche adị njọ uche onye adị ebumnobi gị kwa right because asịkwa ọbụkwa n'ọmụ ha eziokwu ọ bụrụ mma na ọ bụ n'ọmụ ejigodo m omume m kịta wee malụgodo na ị ga-anagodo ozugbo first ị ga-agodo wee nọrụzie be nna gị yọbazie m ya bụ biko because what the hell ka ezi eset na-anụzi di na nwunye nwanne ka mụ na gị bịa ka nka sọsọ mụ na broda eje mee vasectomy nke ụmụ nwoke na-eme vasectomy akwa ya vasectomy yes because ụmụ nwoke nwa nke fa ụmụ nwoke a nụsịkụzi na-agbapụzi ha nke ha agba na a na-aṅụzi ya pills ha na-aṅụzi ya sọ ọgwụ ka na-ebunye unu uche na unu asịkwana na ụmụ nọ na-achị na azụmụta nwekwa ibe mma kama na m agwagokwa unu ba na gịnị mee na enweziri nke ụmụ nwoke na-aṅụzi aṅụ ọ bụrụ ọzọkwa ọgbụgba ahụ ọsọ ụmụ nwaanyị nwere ọnwụnwụ nwa ọgbụgba mana nke ụmụ nwoke na-abụvụ ọgbụgba kịta enweziri gịnị ọnwụnwụ nke ọ bụ na ịchọ gị onwe ibukwu nwoke achọrọ ọkwụ nwa
na your marriage nwunye gị chọpụtara na be nna gị oh ọkara m mma na mụ nọ n'onwe m ew na mụ nọ n'onwe m ma site na ọzọ ọma mgbu na-egbu ewo akarị m mma na mụ nọ n'onwe m na mụ nọ n'onwe m aga m anụ antịtị na-azọ ọma mgbu na-egbu oh yọrọ mma uruchi ọma o abụkwa isi na ị ga-anụ antị Chinaza ya emenwukwa iwe dị na ya biko kwa o ee nwere ife ome ọkwa ches anyị nọkwa ya sha ịghọtago arịfọnd kwa ọ ka bụ onye nke gị si 19 nke ka m jụrụ ya agadi ọra m na-ekele m daalụ sọ ndị Igbo na-ege ntị udo na-eru unu ọbụla jisikwa ike amaka ịnụ ụwa ma jọọ njọ ikwe na ike na anyị ga-ebi daalụ ndewo n'okwu akpụ n'ọnụ ụmụnne m ekwutechago okwu a mana achọ ka nlacha afọ ọnụ ka m ji wee sị ihe nnọọ ka nlacha afọ ọnụ bụ na ọ bụrụ ọmụwa bụ Kedu Olimpo nke bụ eziokwu ka m na-agwa gị aga m akpọ onye bụ nke nwaanyị tukwubi ya anị n'oche wee jụọ ya ajụjụ ọ bụrụ ife ihe jiri na uto afọ wee dịka ịkpọ n'ahịa ijikwa ihe nsogbu ya o ji wee mee onye amarụ ka o si adị nwere ike ịnwụ nwa na-atụ iwe ụjọ maka ọmarụ ka o si mana abụgodo na ọ na-ụjọ ọ to self imewegodo that without your husband's consent mana ebe ọ bụ na omejie like that na mmadụ nwere ike imeghekwana ime ife na-amara ama ajụjụ edoli ya na ụgbọ iji wee malụ ihe o mere mana ọ dịrọ right ime ya ịghọtabụ ọ bụrụ na ọ na-ekwu na anyanwa na nwunye na ọma na ọma ma ụjọ na ụdị ihe dị otu a ị nwere ike inye ihe ndị ụjọ na-akpọ second chance maka na onye ya na ndị mmụọ na-eri nri na-eji ogologo inye second chance ichekelere mmanụ nnọọ ibe bụ ka m gwa gị eziokwu o nwere onye na-emehie nwaanyị na-eme ya na di ya nọ nọ asị wee na-atọ n'ezinụlọ mana emegide mmegide nke nwaanyị chenjie o nwere ihe ọbụla ọ na-eme kịta eziokwu ka ọ na-agwa ya ife nwere ike ime mmadụ ochie ọ bụrụ na ị na-anya ị ga-abụ mmadụ nwere imegide agbagide agwa ọjọọ gide agwa ọjọọ monde ndokwa na-agwụ ya Chineke mesi aka n'oge chenji ya so ihe a bụ nwoke ahụ ya agwa nke nwaanyị okwu nke nwaanyị mehiere ihe o mere ọ dịrọ mma chaa dị ọ dịrọ mma ga-aga mmarị izi n'oge ghọtago adịwa ya ma ọ bụ ihe a ga-akọ onye ihe nke tinyekeneba ya maka ọkwa aka m ezimo ohu nwa na ụdị otu akụ mgba ọrụ ụgbọ ịnụbe onu ya anụbeghị m onu ya ịbatara n'oge a na-ekelekwa ezigbo ọkwa na presidential road tantalizer ọkwa aka m ka ịbụ ịma na onye ogologo a na-ezoro ezo n'afịa mọnkịtị n'afịa bụ Michael na ọgwụ ndị mkpọrọ masị na-akpụ ya mọnki isikwa ike nke maka ezigbo ọkwa aka m honorable ezigbo mmadụ a na-ekelekwa ya na-achị gị jisi ike na ọ na-abụ ụkwụ si ite rigbo elu ọ bụrụ na ọ ya na-enu nkwụ iteụtụnyela ọkụ maka na okwu a n'owutere anyị na mgbede abụọ arụ n'ụkwụ gbara ijizigharị biko ka njike n'uke daalụ sọ daalụ DJ Olimpo ọ na-weta ọbịa ebe o were Igbo nnọọ wee na-asụkasị anyị arụ
onye abụrụ onye Igbo afa gị bụ sorry. Ibu bụrụ onye Igbo. Igbo no? Hello. Good evening. Kime. Good evening. Oh, Justice Nobana. Justice no. Ndekwa mo tekwa. Dalo. Daniel. Sometimes share are you getting Hannah like hide the things. I feeling that this thing had the whole that not cause something. They would like to hide it. That is one thing I understand the whole why. It only come out with the spirit to come out with his choice to hide it. And all circumstances will become or hide there because of the aftermath of that incident. So, why the reason why you may like just like the last caller, when they will fear factor of giving birth. Like when somebody got on a hospital bed where somebody may believe on. Over time, that fear by a demon. I saying, I can't go through this. Are you getting me? When I got a bubble on a field now, that dog I be able to what it about him at all. When you have man like that, it's not a bubble also. So, if I say that just the reason why you don't go when it's something you're right, is Zoria your husband because let me be very blunt to you. Why not hide many things? Even things, sometimes things they relevant, they will hide it. I don't know if that is their nature. What is it? I'm not kind of nature. I've married like 18 years now. So when you look at women, they always hide. Maybe that's another hide it or don't necessarily. They would like to hide it. I can't say that and with that fear instinct inside them that will make them that they won't like to open up. If I phone can not know why now she will tell the person now I'm going True. Acquitted is a 1929 crime drama film starring Lloyd Hughes, Margaret Livingston, and Sam Hardy. The film is 1 hour and 3 minutes long. The movie. No, I stayed 6 minutes, 13 seconds. You know, end up spending 80 minutes and 19 seconds. So one of them use it not so long, but to end it up, the more on the market. So stop here. Something I was to say, but time it will stop you from saying this. So you should ask the woman the reason why. Especially one about it. I have studied women. I have a woman in my house. They would like to hide some money at the honest. They will hide it. Why? Dalo. That's all. Yes, no, hide. Hide ya nke ya destroy your future. Because I don't know why he get hide them. Like sometimes you go to at the position of the man. So you want ego, you want pride. Double your pride by 3. Kimani ya wata otu umoke se agabiga in issues like this. But sometimes I name here because we don't care. I care or gbasa di. It just said that nagina mmadụ na-emekọ ya and onye ahụ nwee feelings. Hello. Good evening. Kedu ime? Afa gị bụ gịnị? Favor no. Like right now. Okay. 060488853. Chimazi, ka mma ife gị na your guy. Isi na church.
bụ enweghị gas out and soil out open. So important I want na aya ya. You want to go? Hello. Come here. Okay. Distance from just about other much. The family already have the younger sister. One of them, 1 year, Maria. America, Maria, and Papa. He made the service. You want to finish his service. More than I wasn't about that side. No, let's go interest in that relationship. And open your one at the initial stage. Or what are you at the maybe at the maybe. Amaro Tagi, she may. Besides, on your more on your for Naya, come all circumstances, yes, and Jitaba. One woman fire Nanya, that I can stay marry her even with that child. But here was the Webuna, even when confronted the Joya or war. Although you may pay up to me at the initial stage, I'm a good Rumana. So, someone in both photo may look at you not draw necessary. And what have you do that thing? We need to put double mind about them. Obviously, love law. Within Ano and if Parananya on our college do okay, basically, in our way to which a neighbor I go down. Moya, you don't tell no. Ndukia, man, I got one with you. I mean, only give it to you. So, move for another man. You say, man, anything. You could like when you're asking a question, you want to come up and you put the road, maybe without family planning. But I don't want to make it just make family planning. Reason. Yeah, oh, really, but I don't need that. And I have been able to say, I'm going to say, Mama can eat marriage with that. I'm not going to say, then you put no put in that. My prophecy may I'll make half. All right. That'll so. I can pick for 2 more calls. Kai got musical break in Nachetazo. Kai Piachi. Ta has been fun, interesting, educating, and enlightening because a lot of us now they turn audio key family planning behind your husband or behind your wife. A lot of people turn audio okay until gini emecha man dizi okay mgbe nya bụ ife ga-agba n'anwụ onye ọ na-etigharịba ndị ga-ana be nna fa na ndị ga-ana be mpa fa na ọ na-ekwugharị ebido dịka nwoke onye a dị wicked. Meanwhile onye a gịnị ya take vow na altar that na ga na-emekọ ife ka nwanne until death do us part. Ụmụ nwanne na hide anything from each other. Hello.
Good evening. Oh yeah, it's now your guys again. Hmm. Okay. That forget how you the thing. Because the truth is that it open no up. For the fact it open no up, yes, when a lot of people get it open up to them, they will take undue advantage of your secret. You go make a case like that. Eyota. Ịwa mmadụ inwe ike ịgwazi onye a your secret or ife mere ije onye ewere ya na-agwa okwu. Ọ dịrọ mma. Onye ka ihe eju emụọ your partner just like she said. Ị ga-amụ the person. Mara ihe onye a ga-eme unu ife ọma m onye ị ga-trust because of course before you know onye ị ga-ekwete onye a na mma trust ngwa ya ka ihe ị na-adụkwa na onye trust or it's not making sense. Hello. Good evening. Ka ime anyị dịkwa mma ka afọ gị na-ebe isi akpọ m Adaeze nnọọ ka ebe akpọ m nnọọ gaa n'ihu. Daalụ sọ. Daalụ. Enidikwa eju aka ama na ife na-eme ọgbakwa cause to know a self-imposed decision. When they are ife ban ha take na this life dị na-asị ezi ndị a na-eche dị na ha bịara ụwa sọsọ na nwere ife na ya ọ na-adị egwu. Hello. Daalụ. John nnọọ. Chineke mere anyị amara na ọ bụrụ ihe anyị fụrụ ego na ụmụ anyị nọkịta ahụ Chineke anyị mgbe ndị nna nna anyị nụrụ nwaanyị ọ bụrụ etu a ka ọ dị eziokwu ihe ụka beziri tinye onye ọbụla na like mụ na na-agwa m na bụ onye Enugu ezikere Nsụka nwaanyị bụrụ anyị bụ ịnọdụ na di mgbe ahụ o nwere ihe mekọta n'ụwa anyị gị na nwoke ọjọọ enwe nkata nkịtịta bụ ugwu maka ime na-agwa ije ọkwa ma adị mana nke nkịta na nwaanyị gara iru na-asị gị na ihe anyị mere na ihe anyị na-eme ya na mgbe ekeche njikọrọ ya ya gbagharịkwa ka ewekwe n'iwe ị na-ekwe n'ebe di gị nọ so asị m unu Chineke merụ na ebere na-agbatakwa n'ọsọ ọrụ ngwere ebe anyị na-eje ọ bụ ọkwa n'ụwa ka obi ihe ọbụla ifil na imere n'ụwa na ihe metere ya ọfụma ọ ngwere ebe anyị ga-ata azụ ya. Daalụ sọ. Hey, ụmụ nwanyị unu afụgo n'ife akwụkwọ mụ agba ntị Chinazụ kịta ka afọ ezo mana nsogbu adọrọ aka bụ mmanụ ozu ọrụ ọnụ mana ka ndị aka obi anyị dance featuring Davido na Peruzzi kpọọ mụ na ọ bụ na ochie ike kpọọ ife marriage kwesịrị ịbụ nhapụ gị n'ụlọ ngaba ọrụ kpọọ mụ na osie ike ọ bụ na anyị nọ ebe anyị na-arụ ọrụ kpọọ mụ na osie ike kpọọ mụ na osie ike. Is it difficult? Ekwesịrị ibido akwụ na-eme relationship unu decide go nga na-edate before marriage. At that point
point, all the very always we think if you know if you learn if lead we go to marriage. Na go onye ahụ eziokwu ọ bụ na o si this one or if na akpara ya suddenly or this serious because gwa the person come if ọ na-etinye onwe ya inside. Okay, man, no, I'm telling you. Na mo ya abia ọzọ. Unje kwa no, what was stamp. I have na tazo na vote 104.3 FM. Afa teaching as na you know, na chete. Dey. I go pico. I don't go have any problem. I go pico. I go pico. No fit get network problem. Money call me. I no get network problem. Baby. Baby. Ee, asị m ka m gbara ọbịa dị anyị na unu akpọgbukwa anụ m akpọgbuo egwu nke agwụbe mụbana ụsị na-emezikwa rapụ yes ụbọchị na-emezi rapụ so m ga-epikwu more calls tupu mpịachie n'ụbọchị nke taa so kpọọ m na 07060485853 ma kpọọ m na 09155708347. Hello. Good evening. Keke ime. Ka afa gị na ebe isi akpọ m. Okay. And which man when it comes to not that like this, but you may not say, I'm not in it. So I'm moving at Nakatu, got to move the island. The other story about one. I'm not one room with problem, get no room.
Dalo. Dalo sọ. No, my brother. Otili no tie. Otili no. Hello. Hello, Aunt Chinasa. Good evening, ma. Good evening. Cake ime. Maybe say abom. From Independence Layout. Ugochukwu no. Gani. Program ma. I try all the while to pick the when you are calling on that my first time of calling. Oh, Dalo, welcome to the family. Oh, thank you. So in all the very, very wrong. That is all the 100% wrong. Now, why get family planning without the consent of the husband? And because of when I am wrong, for example, no go 10, 9, dear can I disturb here? We can't go to Jamaica or the two good pardonable man and cowboy can moving what the very wrong. Do not need the serious caution and the live as so what the very, very wrong. Thank you. That's all. Dalo. Not the wrong go. As one for the wrong, and I don't think it has anything to do with spirituality. Yes, it's a personal decision to take because of no way anything to do with spirituality. Even that's not bringing anything that has anything to do with spirituality. Ihe more. I don't put on so if we see the own about so as some kwuo we fi nwan ya o mo me or anything because of no here mmadụ or ihe mmụọ me ị ga-ekwusi ihe ya adịbụ otu ndị nọkọta notice bịa mana ihe bụ just asị m kwuo yes because ihe a a very big issue ihe a bụ a very big issue or something ọ ga-awa ọnụ ọ na-agba ọbara na ntị as a married woman and nke ka njọ bụ na ije dijegwa gị iwe dije dijegwa di gị si anyị ị na-eme ihe sọ gị hello Kek ime? Okay, gaa n'iru. Ayọ ka die na abụ ka ha fugodi echi ekwu ebe ọlọ mkwekwanụ metụ ya aka. Ụlọ okwu ka ekpezi ịghọta ka udo dị. Dalo. And who was the message? Just one more call. One. Who is my lucky last caller? Piachi today. So you know Dalo. That's when I am from 4 with the reason we contribute to no our own 2 cents. No quite bonaka or punjinaka or the reason. And these things are happening. I can go some 2 of them actually. It's not case studio to add. No why Kedu Ife Melu to Emma. Hello. Here one. Hello, good evening. Good evening. How you day? Fine. I think Sunday no. Ọ sị na ọ chọrọ ịmụ ọ gwara di ya na ọ chọghị ịmụ nwa wee jee n'azụ ya mee family planning di ya alụkata ya ka eje hospital
emechezie mana nke nwaanyị jizi ọnụ ya wee confeszie maka ọ chọrọ ka eje hospital. The man sizi ya na ọ ya na ọ na-ayọ sense. All right. Dalo. Ebe a ka m ga-abịa na njem. Yes, forget Saturday. Yes. I will enwe home me forget Saturday. 1. 2. Ụmụ nwoke ma eme silence treatment. We ma silence treatment ụmụ ya A1. Ụmụ nwoke nwe ya A1. So, if you can live with silent treatment, like nyanwa na onwe ya kịta bụ onye die na-agbazi nkịtị, ọ dị eyi ọnụ, o ji eri nri ya, nothing, mana ọ ka nọ n'ụlọ ahụ. So nwoke asịghị ya na ọjụ na ọya ana, ọ sị ya ngwa ya nọrụzi ya n'ụlọ, ọ bụ na ọya akwa na ọya anọnwụ n'ụlọ tọ, kama na o nweghị ihe gbasara nke nwaanyị na-agbasatazi ya. So nke nwaanyị bụ ife na-eji aka ya katara onwe mbọsị ọfụrụ nri n'ụlọ rie, mbọsị ọfụ ọkwa nri, ọ tara gị gwa nwoke okwu, nwoke ekweghị iyi ọnụ. So at this point, ihe magwadebe nke nwaanyị bụ na ọ bụ na ọ chọrọ this marriage because o destroy trust the man. Ọ bụrụ that I believe na ihe na-ewe the man iwe abụrụzi family planning, na a ga-ewepụ nwe ya after some months ahụ nke nwaanyị anọchikwa, bụ na for the fact that no trust to nwaanyị a, filie na nwaanyị a kwesịrị ịgwa ihe niile ọ chọrọ ime ma ife ọ na-eme tupu o mee ya bụ ife na-ebreki mmadụ. Make it trust, especially when you be very open, the honest to onye ahụ, chọpụtazi na onye adị honest to you. 1, ị ga na-enegodi onye akpọ m a fool na mba onye nzuzu, then onye ntụkwasịrị obi ọ tụkwasịghị m obi, ịghọta. So nwere ka all these things si play ka ọ dị, nwere ka ọ ma dị, so na-destroy trust, and a lot of people adịghị a function, ha adịghị a flourish ebe trust adịrọ. Ọ bụrụ ndị otu anyị bụ na trust adị anyị ga-emenwu ya, kama emesizi ejizie nwayọ build bazie back the trust. So asịkwa nkwa bụ na ị na-ege m ntị na this position, biko jee gwakwa onye gị na ya na-emekọ ya, si ya nekwa any secret ọ bụla ị ma na ọ bụ na gị ka a gwara ya na ọma ndị gị, ma jekwa egwu onye gị na ya na-emekọ ya. Kịta ọka bụkwa gboo, ọ dị ọkwa mma. Ọma m ife mere nwaanyị ga-eji nụọ dị jụ na ọma mmụọ nwa 4 years, isi ọ dị na 1 year ma 2 years 3 years 4 years, ha ba ebe a ka m ga-abịa na njedebe n'ụbọchị nkịta. Si unu daalụ kwụsịtụ nọ ya alụ m daalụ, ọ dịrị izi. Onye mara asụ sụọ n'ikwe, onye amaghị asụ sụọ naanị. Agbacha egwu ọ na-anụ ukwu, agbacha ọsọ agwa ọma eriri ama ebuneji ibi ogo. Na-asị unu ka chi foo, ka ọ dị dị echi, ka ọ bụrụ ụbọchị ọzọ m na unu ga-anọ na Volt 104.3 FM n'oge ndị Igbo anyị na-akpọ Odenigbo, ebe anyị na-awụsa arụ akpa nkata nwanne ndeejewo ka emesịanụ.